Okpole Uyanwa Ezedike Ukwulu Dunukofia Anje kene igwe chileze na bai Obulu is Royal Majesty Igwe Peter Anukwu Okpole Uyanwa Onye Shimeleze Obuleze Buchi the meze Anazorezazo no bushi nemeze Anomo mbosi ndị obodo anyị ekwu onye ga-abụ eze Okpulu niile mara iwu si onye ọbụla mali n'oge chi eze ya jụgodo ogwu ya ajụjụ Gajụ onwe gị iri gajụ onwe gị bụ etolukwere m isi eze enwekwere m obu aka enwekwere m nnukwu kọmpaụnd kedu ihe m mere n'Ukwulu iri eji wee mụta m isi ekisi enye ọ daba Ebotani ga-eshi eze Ukwulu nechasịa gị anya ọ bụ n'izuru ichi eze ishiela anyị eze o weelu mbọsị akara aka ọ bụrụ na June 10 2016 na Civic Center ewejuwa ajụjụ kedu onye mere itiri isi eze onye na-alụrụ Ukwulu ọlụ onye nwere bigi kọmpaụnd ebe dị abụọ ọbala echekisie ọ bụrụ Peter Anukwu Okpole Uyanwa Ukwulu niile wee kwekọrịta si were eze ga-enye Anukwu goshiela anyị eze maka na Anukwu Okpole mere ibe anyị ji kpọrọ ya omela ọra bụ anyị ọ na-enye scholarship ọ na-alụrụ Ukwulu bridge eji eji ezi agụ onye ọbụla chiri fada n'Ukwulu ọ na-ebunye ihe moto ụlọ ahịa alụrụ na Ukwulu Anukwu rufuru mancha with aluminium ya n'ụlọ ụka Central School roof onye with aluminium Diana udo dị mma roof onye with aluminium Anukwu chọrọ ịnụ nwanyị wee jebe Awka n'ụta Elizabeth Adaeze ebe ọsọ nwunye Uyanwa eze nwanyị ajụjụ njụla n'Ukwu Okpole o nwere ihe na-atụ gị egwu Anukwu sịrị m mba mbọsị agba na-echi eze
kpọchala ukwu ya gọrọ ọjị maka na ọ dị 120 years. Eze a na Ukwulu nke na-ekpunye okpueze ya nyere na ụkwụ ọgọ n'aka. Obodo Ukwulu niile ezusigo n'Ukwulu niile ezusigo kwekọrịta na ụkwụ ya abụla anyị eze wee kpọọ ya igwe. Ịgbachila eze ana ụkwụ akpọle omelara Uyanwa. Gaa n'iru gaa n'iru gaa n'iru n'olulu ga-elu. O nwere ndị na-enye nkwado mbọsị echiri eze. President General Chief Wọtọkafọ Udozuo o so na-akwado. Chief Francis Ọgụgụ Amakwa nwaka ibi ihe Ukwulu niile ọchịagha dị mma. Chief Jesi Nweze Osinachi-Ukwu bụ eze. Chairman West Point Nigeria Limited o so na-akwado. Mana Francis Ọgụgụ ya bụrụ Frank anyị nwezuru mmadụ enwezu. Kedu maka Prọfesọ Fidelis Ọkafọ ụjọ atụ eziokwu Vice Chancellor Ojukwu University o so na-akwado. Injinia Osita Adụbasị Ọba Amakụ o so na-akwado. Dr. Ambrose Odeke na nwanne Nwachukwu Odeke ikwu nne igwe dị na bebe. O si mụ kenele ihe ndị ezigbo ọyị ya Chifabianụ nwere egbe ike na ọsụmbe enyi ya. Efa Properties Limited na Nigeria gburugburu. Chairman Top Rank Hotels Nigeria Limited. Ezigbo ndị Emily nwanyị ọma ọmọ obi ihe. Dr. Lawrence Ojemeni ọnwadati lọra n'ọkụzụka ome o so na-akwado. Lento Aluminium Nigeria Limited. Morocco agamagụzi lụzozie ngozi gbọkpa omelọra na n'ise. Kedu maka Chief Francis Nwakamma Udeko mmiri na Nachala onye mmiri achala mmiri ọma. Mmiri achala mmiri ọma. Mmiri achala mmiri ọma. Mmiri achala mmiri ọma. His Royal Highness Igwe Ọsịrị Nwankwọ Igwe Agụ n'isi Agụ Ọyịọma o so na-akwado. Dr. Ezekiel Nwabalị mụ Chinyelu Ugo na Ọkụzụ ịmakwado o so na-akwado. Chief Kenneth Eze Akidi 250 ọkwụlụ dịka agụ na anụ ụtụ niile. Kedu maka Chief Dr. Petrus Ogwebia Chairman Petrus Hotels Nwakibia na Amish. Palinat Obiukwu Chairman Bolton White Hotels Limited Oyemunna bụ enyi. Ekene adịrị
Dr. Wuliwo Biano Ezedike onye Aguleri onye ọma Executive Governor nke Anambra State ezigbo anyị mụ ka zuru n'ụzọ Alfonso Sabi Bekere Ubanese Subaru ụlọ ugwu na mmịamị na Nsugbe okwu akpụ n'ọnụ na Nsugbe ọkasị akasị kedu maka Chief Rafael Shimuba Chairman Ijeoma Fishing Company Limited Odogwu anya baba His Royal Highness Christopher Ndubisi Akpala eze nebo na kweze onye ukwu anyị na-ekele Honorable Sir Ezanagu Ochendo ndị Igbo na Kano Ochendo na Mgbakwa Bob former Commissioner for Agriculture na Anambra Chairman Anambra State Housing Development Corporation Ibawa Melora enyi kwanwa Omelora Ezedike Omelora enyi kwanwa Omelora Ezedike Omelora enyi kwanwa Omelora Ezedike Ibawa Melora milidio Omelora Ezedike Ibawa Melora milileni Omelora Ezedike Okwulu ni nezugoje wee kwekọrịta n'ọba n'ukwu ya bụ eze azọ ọ bụ ime ahụ kwuru niile kwụsịrị kwa mkpọ ya ka owu onye jere n'aka atụgba akwụkwọ kedu ihe ọ na-agbalị ụkwụrụ akwụkwọ mana ana m asị gbakwanụ onye obere uche n'oge onye na-ahịa ọrụ obodo mgba ọgaranya ekwenụ ndị obodo ji wee biri ekwenụ ndị obodo ji wee biri ndị na-alụ ụlọ obodo ọlụ ndị na-agba mbọ ka obodo dị mma Omelora ọgaranya maka mma n'Okolobia ọgaranya maka mma n'Okolobia ọgaranya maka mma n'Okolobia anụ ugwu wali ya gaba enenere ọlụ anụ ugwu wali ya gaba enenere ọlụ Chief Engineer Okasi na bayi Ambassador of Learning Potential
Dejanu jana na ukwu eshigeze ụlọ ikpe ndị obodo anyị ka kene Chinedu Nwadigwe oke osisi alụsị ego ndị Igbo na Malaysia Morocco na Malaysia kedu maka oke nwa Ifeanyi Chukwudezu kedu maka Chris Yadikobi nwanne Morocco evangelist nke Chukwu tere mmanụ kedu maka Maduka nyora Nwachimeleze n'Ukwulu ọnọ n'Igbo gbuo agụ Nwachimeleze gaa n'iru anya kpọva beji nwanne Igbo ikuku ọma n'Ukwulu ndị adabawala Oshiora na bebe ọ bụrụ ike Chukwu Ilobi chairman ndị Anambra Awka